ezi omume ezi omume ezi omume yiri ezi omume dị ka uwe ezi omume ezi omume ezi omume yiri ezi omume dị ka uwe gị ezuna ori gị agba na mụgha gị hụ nwanne gị n'anya nke kachasị ibe ya yiri ezi omume dị ka uwe. Ụmụ ibe, anyị ekene ọnụ anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo, ndị kwere n'ihe otu kwuru, ndị a na-ekwu maka ha ga-abịanụ ga-esi n'eluigwe bịa n'ụwa. Ha abịago, ha nwa bụ ndị ndozi ọdịnala Igbo, ndị amaala, ndị agha na-ekwu maka ha. Anyị si na anyị ga-ekenegode ndị mbụ, kene ndị ichie, kene ndị egede, kene eke, kene orie, kene afọ, kene nkwụ. Anyị si na ọ ga-adịrị na mma ebe ọ bụla ụnọwụ ndị ndozi ọdịnala Igbo, ndị kwere n'ihe otu kwuru, ndị nụrụ eziokwu ma kwere na ọ ga-adịrị na mma. Ụmụ ibe, o nwere ihe m chọrọ ịgwụ n'ụbọchị nke taata. Gịnị bụ ihe ahụ? Unu n'anya, ndị Igbo na-asị ezi omume ezi omume ezi omume. Gịnị bụ ezi omume? Ihe anyị ga-eweta ụna maka ezi omume. Gịnị bụ ezi omume? Amadioha anaghị afụ ya anya, you don't see it, mana a na-afụ arụ ya anya. Ọ sị gị, this is my body, give it to your children. Ihe a bụ arụ m, naranụ nke ya, rienụ ya unu niile. Nke ya bụ arụ m, nke a ga-edurunye maka unu. He is talking about the Son of the living God. Anyanwụ. Ọ sị gị yiri anyanwụ dịka uwe anyị na-akpọ n'ọdịnala Igbo, which is awakening, because anyanwụ is light. Awakening, ịmụnye ọkụ nke ime mmụọ, mụnye ọkụ nke ịfụnanya gị n'ime mmụọ. Ọ ya bụ ezi omume. Ezi omume, ezi omume ya burugodu ụzọ chọba alaeze nna. Ezi omume ya, ezi omume ya bụ anyanwụ nke yiri ya dịka uwe. Anyị nwa na onwe anyị wụ ndị ndozi ọdịnala Igbo, maka ọdịnala Igbo simple means mind illumination, which is ama Igbo. Ọwụ the sun, because sun is a solar projector, that is a na-akpọ astral projection. Then anyị nwa wụzi ndị ọdị ya n'ala. Anyanwụ na-eme ntọala, which is the astral projection. Anyị nwa na-emezi ọdịnala Igbo na-emezi the projection of the solar projection. We move it forward. We represent the image of the living of the Most High. Amadioha na onwe ya. We project the image. Ihe unu na-afụ na abụ anyanwụ, ya ka a na-akpọ ezi omume ya, ya ka a na-akpọ astral projection. Anyị nwa na onwe anyị na-edozi ọdịnala anyị n'ime mmụọ na eziokwu. Ọ bụrụ ihe ndị a na-eme ọdịnala Igbo, ihe abụrụ ha na-eme n'eluigwe. Anyị si ka anyị mee ihe n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Let thy will be done on earth as it is in heaven. A na-egbu ọkụkọ n'eluigwe, a na-egbu ewu n'eluigwe, a na-achụ aja n'eluigwe, a na-eme ụmụ ihe mmụọ niile a n'eluigwe. Mba, that means ọ bụrụ ndị amụta na-ekwu. That means ndị aghọtara ihe a na-akọ, ha esoghị n'ihe a na-eme. Anyị bịara idozi ọdịnala anyị maka na arụọ na ya, ndị emerụọ n'ala. Ha emerụọ n'ala, ha arụgo ala pụọ ezi enu, jide ihe niile anyị nwere mkpụtọkọ. Identity anyị mkpụtọkọ, ọdịnala anyị mkpụtọkọ, omenala anyị mkpụtọkọ. Ihe ọbụla ha kpara aka akpụtọkọ ya. Mana nna nna anyị si mba, na-ene anyị n'eluigwe wee sị anyị, bịa ụmụ m ndị ọ fụrụ n'anya, ndị ndozi ọdịnala Igbo, gaa gbasara ụmụnne gị ozi a. Wegara ha ozi nke si n'igwe bịa, ama nke si n'igwe wee bịa ihe anyị ji bịa. Agba nke si n'igwe bịa.
the only thing that will save you Igbo ekweghị ike iwe onye Igbo isi mba mba nọ anaghị ekwu isi iwe onye Igbo gịnị ka Igbo kwere na ya? Igbo kwere ya, Igbo kwere ya. Kedu ihe Igbo kwere na ya? Onye ka dị ị ga-amarịrị ihe Igbo kwere na ya. Ọ bụrụ na ikweghị ihe Igbo kwere na ya bara n'akụkọ. Kedu ihe Igbo kwere na ya ụmụ ibe? Onye ka anyị na-ekwu ihe a. Anyanwụ a n'ebe a. Ihe Igbo kwere na ya bụ sun, moon and the star, which is ntọala ọdịnala na omenala. Ntọala bụ anyanwụ, ọdịnala bụ ọnwa, omenala bụ kpakpando. Ihe ọ bụla ibutezugere nke ma ebe ibu ya eje, ọ bụrụ ihe Igbo kwere na ya. Ihe Igbo kwere na ya bụ ihe ịtọ: ntọala ọdịnala na omenala. Finish. Any other thing abụrụ ihe anyị kwere na ya. Ibutere ndị okpu buru naba n'okpu. Ibutere ndị ụka buru naba n'ụka. N'ala Igbo, we welcome everybody. Anyị ga-ewekọm ndị ụka, ndị isi ala, ndị okpu, mana ha mara amara na n'obodo adịghị ka oburu ụgbọgụrụ. Obodo adịghị ka oburu anyụ. A na-enwe obodo enwe. Nkụ dị na mba na-eghere mba nri. A sị na nkụ dị na mba na-enyere mba nri. Ka onye si eme ka ekwesị akpọ ya. Otu ọ bụ na isi debe ute gị ka ị ga-esi edina. Ị gaghị ewetara anyị ụka itofuo anyị. Mba, anyị nwa nabatara gị. You cannot overstay your welcome. Mba nọ. Ị gaghị ewetara anyị nkịta ndị aji ndị okpu efere n'isi abịa kịta. Nke ọ bụla bịakwa na asị na ha bụ ndị Igbo, ndị ụka bịa asị na ndị Igbo sị na ha nwe ụka. Ndị isi ala bịa, ndị Igbo sị na ha nwe isi ala. Ndị okpu bịa, ndị Igbo sị na ha nwe okpu. Mba, ndị Igbo nwere ntọala, nwee ọdịnala na omenala. Nke a bụ nke ndị Igbo chikina. Sọọsọ nke a bụ nke ndị ọzọ niile bịara abịa. Anyị pụrụ ka ome. Ndị Igbo ka anyị bụ, anyị pụrụ ka ome. Ihe anyị wetara ụlọ bụ akụ na ụba. Ihe anyị ji beba akụ na ụba. Ihe anyị wetara bụ akụ na ụba. Industrialization. N'eluigwe ka esi wee gwa anyị. Ewetara anyị from above, from heaven. But let thy will be done first on earth. If thy will be done here on earth, akụ na ụba niile nọ n'ụwa ga-abụ nke anyị. Mana ọ bụrụkwa na okwu anụnwụ ji eje nwere ebe unu na-aga. Ezi omume, ezu n'ori, agba na ama ụgha, ịfụnanya. Ka ị hụrụ ihe nọ ijide ha anya, ụwa bụ nke gị. Ya dịrị na mma ụmụ ibe.